Abụ Ọma isi nke 17. Ekpere Devid. Jehova nụrụ ezi omume m, ṅaa ntị n'iti mkpu m. Gee ntị n'ekpere m, ka m na-ejighị egbugbere ọnụ aghụghọ kpee. Ka ikpe m si n'ihu gị pụta, anya gị na-ahụ izi ezi. Nwanwa obi m, eletawo m n'abalị, nụchawo m, ma ị dịghị achọpụta ihe. Ezubewo m n'ọnụ m, agaghị agabiga oke. Ma ọrụ mmadụ site n'okwu egbugbere ọnụ gị ka mụ onwe m leziworo ụzọ niile nke onye na-eme ihe ike anya. Nzọụkwụ m niile ejidewo okporo ụzọ gị niile, ewezugaghị ije ụkwụ m n'ọnọdụ ya. Mụ onwe m akpọkuwo gị, n'ihi na ị na-aza m Chineke. Tọọrọ m ntị gị n'ala, nụrụ okwu ọnụ m. Mee ka ebere gị niile guzo iche, gị onye ji aka nri gị azọpụta ndị na-agbaba n'ime gị, site n'ihu ndị na-ebili imegide ha. Debe m dịka nwa anya gị, zobe m n'okpuru ndo nku gị, site n'ihu ndị na-emebi iwu, ndị na-apụnara m ihe, bụ ndị iro m na-emegide mkpụrụ obi m, ndị na-agba m gburugburu. Ha ekpuchiwo obi ha mara abụba, ha ejidewo ọnụ ha kwuo okwu n'ime mpako. Ugbu a, ha dị anyị gburugburu na nzọụkwụ anyị. Ha na-edo anya ha ime ka anyị ruo ala. Oyiyi ha dịka ọdụm ka agụ idogbo anụ na-agụsi ike, na dịka nwa ọdụm nke na-anọdụ n'ebe nzuzo. Bilie Jehova, buru ya ụzọ, mee ka o ruo ala. Mee ka mkpụrụ obi m gbapụ n'aka ndị na-emebi iwu site na mma agha gị, n'aka mmadụ site n'aka gị Jehova, n'aka mmadụ nke ụwa, ndị oke ha bụ na ndụ a, ndị ị na-emeju afọ ha n'ihe gị atụkọbara atụkọba. Afọ na-eju ha n'ụmụ ha, wee hapụ ụmụntakịrị ha ihe ha fọdụrụ. Mụ onwe m, n'ezi omume gị ka m ga-ahụ ihu gị, ka afọ ju m n'ụdị gị mgbe m tetara. Isi nke 18. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ. Abụ ọma nke ohu Jehova bụ Devid, onye gwara Jehova okwu niile nke abụọ a n'ụbọchị Jehova napụtara ya n'ọbụ aka ndị iro ya niile, na n'ọbụ aka Sọl. O wee sị, ana m ahụ gị n'anya nke ukwuu, Jehova bụ ike m. Jehova bụ nkume m dị elu, na ebe e wusiri ike, na onye na-eme ka m gbapụ. Ọ bụ Chineke m na oke nkume m. Ana m agbaba n'ime ya. Ọ bụ ọta m na mpi nke nzọpụta m, na ụlọ elu m. Onye a na-eto eto ka ọ bụ. Ana m akpọku Jehova, wee zọpụta m n'aka ndị iro m. Ụdọ niile nke ọnwụ gbara m gburugburu. Mmiri iyi niile nke ihe jọgburu onwe ha na-emekwa ka m tụọ egwu. Ụdọ niile nke ala mmụọ dị m gburugburu. Ọnya niile nke ọnwụ bịara n'ihu m. Ana m akpọku Jehova n'ime mkpa akpara m. Ọ bụ Chineke m ka m na-etiku. Ọ na-esi n'ụlọ ukwu ya n'olu m. Mkpu m tikuru ya wee baa na ntị ya abụọ. Ala wee mee mkpọtụ, makwa jijiji. Ntọala niile nke ugwu niile na-amakwa jijiji. Ewee mee ka ha mee mkpọtụ, n'ihi na iwe ya dị ọkụ. Anwụrụ ọkụ rigoro n'ime ya, ọkụ na-esikwa n'ọnụ ya ripịa. Afụnwụrụ icheku site na ya. Irulatakwara eluigwe rịda. Oke ọchịchịrị dịkwa n'okpuru ụkwụ ya abụọ. O wee nọkwasị n'elu cherub dịka ịnyịnya, wee felie. O wee fesie ike n'elu nke ifufe. Ọ na-echedo ọchịchịrị ka ọ bụrụ ebe nzuzo ya, ka ọ bụrụ ụlọ ntu ya nke dị ya gburugburu, bụ ọchịchịrị mmiri. Igwe ojii gbara ọchịchịrị nke mbara igwe, site n'ọnwụnwụ nke na-enwu n'ihu ya. Igwe ojii ya niile nke gbara ọchịchịrị gabigara. Akụmmiri igwe na-icheku ọkụ. Jehova wee mee egbe eluigwe, onye kachasị ihe niile elu na-emekwa ka olu ya daa. Akụmmiri igwe na-icheku ọkụ. O wee gbaa akụ ya, mee ka ha gbasaa. Ọtụtụ amụma kwa, o wee chụsaa ha. E wee hụ ebe niile mmiri si eru.
a na-ekpughekwa ntọala niile nke elu ụwa dum mmadụ bi site n'ịgbasi mgba ike gị, Jehova, site n'ume nke iku ume gị nke imi gị. O si n'elu zie kuru m, zọpụta m n'ọtụtụ mmiri. Ọ na-anapụta m n'aka onye iro m dị ike na n'aka ndị na-akpọ m asị, n'ihi na ha enwere ume karịa m. Ha na-abịa n'ihu m n'ụbọchị nhụjuanya m, ma Jehova bụrụ m ihe ndabere. O wee mee ka m pụta ruo ebe sara mbara. Ọ na-adọpụta m n'ihi na ihe m tọrọ ya ụtọ. Jehova na-enyeghachi m dịka ezi omume m si dị, dịka ịdị ọcha aka m abụọ si dị. Otu a ka ọ na-emeghachi m ọzọ. N'ihi na edebewo m ụzọ niile nke Jehova, emebighịkwa m iwu n'ịpụ n'aka Chineke. N'ihi na ikpe ya niile dị n'ihu m, ụkpụrụ ya kwa, adịghị m ewezuga ya n'ebe m nọ. M wee zuo oke n'ebe ọ nọ. Edebekwara m onwe m pụọ n'ajọ omume. Jehova wee meghachiri m dịka ezi omume si dị, dịka ịdị ọcha aka m abụọ n'anya ya si dị. N'ebe onye ebere nọ, ị ga-egosi onwe gị onye ebere. N'ebe nwoke zuru oke nọ, ị ga-egosi onwe gị onye zuru oke. N'ebe onye dị ọcha nọ, ị ga-egosi onwe gị onye dị ọcha. Ma n'ebe onye gbagọrọ agbagọ nọ, ị ga-egosi onwe gị onye mgba. N'ihi na gị onwe gị ga-azọpụta ndị e wedara n'ala, ma anya mkpakọ ị ga-eme ka ha dị ala. Nna gị onwe gị ga-amụnye oriọna m, Jehova bụ Chineke m, meekwa ka ọchịchịrị nwuo enwuo. N'ihi na m na-esite na gị gbaa ọsọ ịchụ ụsụ ndị na-apụnara mmadụ ihe. Ana m esitekwa na Chineke m wubiga mgbidi. Chineke, ụzọ ya zuru oke. Okwu ọnụ Jehova bụ ihe a ṅụchara aṅụcha. Ọta ka ọ bụrụ ndị niile nke na-agbaba n'ime ya. N'ihi na onye bụ Chineke ma ọ bụghị Jehova? Onye bụkwa oke nkume ma ọ bụghị Chineke anyị? Ọ bụ Chineke nke ji ike kee m dịka ihe okike. Ọ na-emekwa ka ụzọ m zuo oke. Ọ na-edozi ụkwụ m ka ha dị ka ụkwụ nneele. N'elu ebe m dị elu ka ọ na-eguzokwa m. Ọ na-ezi aka m abụọ ibu agha. Ogwe aka m abụọ na-arọgọkwa ụta ọla. Ị nyewokwa ọta nzọpụta gị n'aka nri gị, na-akwagide m umeala n'obi nke gị, na-emekwa m ka m baa ụba. Ị na-eme ka nzọụkwụ m saa mbara n'okpuru m. Nkwonkwo ụkwụ m agbuchapụghịkwa. Ana m achụ ndị iro m, wee ruo ha ahụ. Adịghị m alaghachikwa ruo mgbe e mere ka ha gwụsịa. Ana m akwatukwa ha. Ha apụghịkwa ibili ọzọ. Ha na-ada n'okpuru ụkwụ m abụọ. Ị na-ejikwa ike kee m dịka ihe okike ibu agha. Ị na-eme ka ndị na-ebili megide m ruo ala n'okpuru m, ndị iro m. Ị nyewokwa m olu ha, ndị na-akpọ m asị. Ana m ekpochapụkwa ha. Ha na-eti mkpu ka e nyere ha aka, ma ọ dịghị onye na-azọpụta ha. Ha na-etiku Jehova ma ọ zaghị ya. Ana m asụkwa ha mee ka ndị dị ka aja n'ihu ifufe, dị ka apịtị ezi ka m na-awụpụ ha. Ị na-eme ka m gbapụ n'ilu ọgụ niile nke ndị m. Ị na-edo m onyeisi mba niile ọzọ. Ndị m na-amaghị ga-efe m ofufe. Mgbe ha nụrụ na ntị ha ga-ege m ntị. Ndị ala ọzọ na-erube isi aghụghọ n'okpuru m. Ndị ala ọzọ na-ata ahụ ma jijiji si n'ebe mmechibido ha pụta. Jehova na-adị ndụ. Onye a gọziri agọzi ka oke nkume m bụkwa. Chineke nke nzọpụta m dịkwa elu, bụ Chineke ahụ nke na-abọrọ m ọbọ, wee duru ndị dị iche iche bịa n'okpuru m. Ọ na-eme ka m gbapụta n'aka ndị iro m. Ị na-ewelikwa m elu karịa ndị na-ebuli megide m. Ị na-anapụta n'aka mmadụ na-eme ihe ike. N'ihi nke a ka m ga-ekele gị, Jehova, n'etiti mba niile. Aha gị ka m ga-abụkwa abụ ọma. Ọ na-eme ka nzọpụta eze ya dị ukwuu. Ọ na-emekwara onye nke ya tere mmanụ ebere, bụ Devid. Ọ na-emekwara mkpụrụ ya ebere ruo mgbe ebighị ebi.